maka ndị amara ka ọchịchị si wee gaa n'usoro na Enugu steeti bụ ana Wawa. Gọvanọ Jim Obodochi na Anambra steeti nke ochie mana ọ na Enugu ka isi obodo Anambra steeti nke ochie dị. Ọchịchị ya bidoro n'afọ 1979 ruo n'afọ 1983 dịka ọ chịchara si ono wee nwere ọchịchị n'afọ 1983. Mgbe ahụ ndị agha wee werela ọchịchị n'aka ndị nkịtị, ndị agha wee mee ike ha wee tọrọpụkwa ọchịchị n'aka ndị nkịtị bụ Okwesiri Eze Wodo wee wekwala ọchịchị n'afọ 1992 rukwe n'afọ 1993 mgbe ndị ọchịchị nwenekwara ọchịchị ọzọ. Ndị agha gwugidere ọchịchị ruo afọ 1999 mgbe Chimaroke Nnamani batara n'ọchịchị. Si n'afọ 1999 wee ruo n'afọ 2007 dịka o sitere n'Enugu East wee pụta, o wee nwere ọchịchị nye onye Enugu West bụ Sullivan Ifeanacho Chime na 2007 ruo n'afọ 2015. Gọvanọ Chime na ndị ọrụ na-elu n'ekwu wee kwechiri na ọchịchị ahụ ga-esi n'aka ndị Enugu West wee baa ndị Enugu North. Ya mgbere ọchịchị si wee rulu Ifeanyi Ugwuanyi n'afa ndị Enugu North. Ọchịchị ya wee na-aga wee rue mgbe ọ chịsịrị enwee nwekwala ọchịchị wee naghachi azụ ebe ọchịchị si wee bido bụ ndị Enugu East anyị ji Nkanụ wee malụ. Mgbe ahụ ka gọvanọ Peter Mba ji wee nwere ọchịchị. Ọnyanwa ka nọ n'ọchịchị wee rue ugbu a. Ndị Wawa TV na-ewetara unu akụkọ. Ndị Wawa TV Enugu so n'ọkaibe na mgbasa ozi na Igbo gbaa gburugburu. Ya mere mmemme ọbụla nke ị na-eme maọbụ ihe akụkọ ọbụla ị chọrọ ka akọpụtara ọha na eze, kpọpụtara ndị Wawa TV na igwe okwu nke ị ga-afụ na ihe onyonyo a. Kpọtụtara ndị Wawa TV taa, ha ga-emezuru gị ebumnobi gị. Igede Wawa bụ egwu ndị ọgara na ala Igbo tụmadị na ana Wawa bụ Enugu steeti. Ndewonu, demen, dejen.